ụbọchị na-achụ unu na-eji ntị ndị Igbo na obi onye Igbo. Nna anyị ukwu, asị m ana m eme ka Igbo mara na Baịbụl enweghị aha Igbo. Ịkpọ ya akwụkwọ nsọ ọ bụghị eziokwu, ọ dịghị nsọ maka ụgha juru ya n'ime. Mpụ dị ya n'ime. Ana m eme ka ha mara na ihe awa akụkọ ejiri rie anyị. Ọ bụ mpụ. O nweghị ihe kọrọ n'ime Baịbụl. Ị chọrọ igbu mmadụ ugbu a, ọ nọ n'ime Baịbụl. Gị chọrọ ịgwọ nsi ndị iche iche, ọ nọ n'ime Baịbụl. Nna anyị ukwu, akwala m onye ọrụ. Ndị Igbo ihe awụ agbara ala akpọ ala m onye ọrụ. Ala anyị nọ n'ime ya. Onye ọrụ. Onye ọrụ maka onwe ya. Okwu bekee onye ọ na-ahụ maka morals. Onye nwale eme weta nzu edotere ya mmadụ n'ala ga-ewere aka gị were ya n'ala ka ala maka ihe ndị ahụ ihe Chineke ji gọzie anyị, o nyere anyị ga-eji ọ bụ ya bụ nzu odo ọjị ose ọjị mmanya ọkụ anyị ọ bụ ala nwụọ ji ihe ndị ọdịde. Ndị Igbo Chineke kere anyị abịaghị taa anyị ahụhụ. Ọ dịghị otu Chineke kere anyị ga-esi were ihe anyị ga-eji kpere ya dotere anyị na mba ọdọ. Ihe niile eji ekpere chi anyị nọ n'ala anyị. A sị gị nke mbụ sọ nsọ ala mee omenala kpanye iwu ahụ na-achị ala nna gị kwanyere ya ugwu ka ị ka nka maka na okwu bekee ma bụrụ na bekee na-atọ gị ụtọ, the greatest blessing on earth is long life in good health. Ụwa mgbede ka mma. Nna anyị ukwu, nyetu ndị Igbo ndụmọdụ mkpa ọ dị na ha ga-etitu anya n'ihe dị na ihe banyere ala. Onye ọbụla kwụwa aka ya ọtọ, kwụwa aka gị ọtọ, egbule mmadụ, akwafula ọbara, kwụwa aka gị ọtọ. Ihe ọbụla ị na-eme hụ na eziokwu nọ n'ime ya. Ọ bụ eziokwu bịa bụ ndụ. Eziokwu bụ ya bụ ndụ. Onye ji aghịghọ na-eje, iwere aghịghọ na-eje, Chukwu agaghị anabata gị. Chukwu ọbịa agaghị anabata gị. Were eziokwu mma ekele onye eze bụ olu anọ. Biko Igbo mụrụ nze mụọ ọzọ, nwa bekee mere ka anyị mara na only the truth shall set you free. Ha tọkwara n'anya asị were ntị onye Igbo n'obi onye Igbo laghachi n'omenala nna gị. Ojiọfọ kelere Igbo Igbo mmanụ ya Igbo mmanụ